Kelechi Nazarom, ọ bụrụ na ị so na ndị Chukwu nyere onyinye mana iji onyinye Chukwu nyere gị were na-anara ndị mmadụ ihe ha n'ike, na-edupụ ndị mmadụ ụzọ, ọtụtụ ndị dibịa, ọtụtụ ndị eze nwanyị, ọtụtụ ndị pastọ si na ha na-eme ihe ụka, na-eme ihe omenala, mana ịdị eme ya n'ụzọ kwụ ọtọ na ihe iji eme ya maka ihe ị ga-erite. Ifụkwa nke bụ eziokwu, ị ga-agwa mmadụ nke ga-enyere ya aka ijiri maka ihe ị ga-erite from onye ahụ wee dufuo ya ụzọ maka ọdịmma gị, maka ife nrite ị ga-erite. Ife onye na-ana n'iyi kama ị ga-enyere ya aka rụọ ọrụ Chukwu site gị n'ụwa ka ị rụọ isi mba ka ị natagoro ya. Ọ bụ ya merụ ndị fake dibias, pastors, eze nwaanyị, ndị otu eze nwoke ha ji wee kazịa nkụ, kazịa ndị ezigbo dibịa, ezigbo eze nwaanyị, ezigbo pastọ na-akpagharị. And ịbịa nọ ndị na-abụgharị ndị feki bụ nka ebe ndị mmadụ na-agbaju. Achọrọ nke ịmara taa na onye ọbụla ji onyinye Chukwu nyere ya wee bịa n'ụwa a wee were ya wee na-anara ndị mmadụ ihe ha n'ike, na-emefu ndị mmadụ uche. Achọrọ nke ịmara na ọ gaghara asị n'oge ga-abịa mgbe okike ga-ekpọfụta gị, ụwa mmụọ ga-amụ, n'oge ị ga-ata afụfụ ya na-abịa. Na onye ọbụla bịara ụwa a bụ onye ji Chukwu nyere onyinye ka o wee bịa. Maka ọ bụrụ mmadụ niile ka e nyere onyinye, nwere ndị e nyere onyinye, nwee ndị enyelọ. Mana iwere onyinye gị wee mewe ajọ ife, achọrọ nke mara na ị gaghara asịkwa. Ọ bụ ya mere ọtụtụ dibịa nke onye mekata otipịa anụdebe afọ ya, nke onye mekata ọda mmiri ma ofu ihe gbuo ya, ụfara na-eti. Ọ bụ n'ife o mere ndị mmadụ. Anyị nke ọ na-aka njọ bụ na o nwere ike otu ihe a na-eme oge ugbu a, the next 5 years or next 10 years, ndị mmadụ echefusie na ife onye ahụ mere ndị mmadụ, ndị ha gbara ibiribi ma ndị ha gburu egbu. Onwezi ife na-eme ha mgbe ahụ, ụfọdụ a na-emetara ha ebere. Ọ bụ na isoro na onye nyere onyinye kịta aka ụkwa gboo, o nwere ife ọma ị ga-enweta n'ụwa nke chi ga-amanye gị. Mana ọ bụrụ mmadụ niile nyere onyinye bụ ndị ga-abụ ọgaranya. O nwere ndị bụ onyinye ha ji wee bịa ụwa ka ha bịa gbaziri ndị mmadụ ụzọ na-abara ọgaranya. Ọrụ ha bụ ka ha nyere ndị mmadụ aka, ọ bụrụ n'ihu, mana ha ga na-eriju afọ ka ọ bụ na ha kwụwa aka ha ọtọ. Mana ụfọdụ ọtụtụ n'ime ha bịa rapụzi anya ndị a niile, chọbazie oke ọchụchụ ka ha ga-esi wee rie ndị mmadụ, ka ọ ga-esi wee ruo ụlọ elu, gbaa moto, a na-anụ afịa n'ụwa niile. Ka ịkwanụ mgbe ọ ga-ala asụ obere oge ka aha aga. And ụfọdụ adị eche eche ndị niile ahụ asị kpara ụmụ ego dị agha, kedu how long ka ha lere ego ahụ. Na nke ọ na-aka njọ bụ na ụmụ ife niile a mgbe ihe a ga-ebido mee ha, ndị mmadụ echefuchago. Onwe ndị na-ewu na onwe oge ọ ga-eru ha ga-ewukwazi, maka na ọ bụrụ ezigbo onyinye abụlọ ife ọbụla ị nara eme. Onyinye Chukwu nyere gị, ịda arụ ya n'ụzọ kwụ ọtọ, ịdị eso n'ụzọ okike sitere ka isi wee mee ya, ị gaala azụ. Otu ọbụla ọsọkwa gị mee obere oge, ọ mmadụ ga-enwecha billions na akaụntụ before ya mara ihe na-aga within some years or some 2 years, 5 years, ego ahụ niile etipịa. A na-asị na onye a nwere billions na akaụntụ na onwụlọ 1000 naira, maka na ego a niile abụlọ. Ọ chọrọ ya n'aka ike, maka na ife ọbụla bịa n'aka ike ga-anakwa n'aka ike. Nọ maka ndị na-eji agwọ ọgwụ, ị na-achọ ihe ka ịchọ ya ngwa ngwa, ịchọta ya ngwa ngwa ahụ, ị nakwa ngwa ngwa ahụ. Ka anyị benata na mgbe ụfọdụ nọọ ife niile na-eme ụfọdụ bụ ihe ha ji aka ha metụrụ onwe ha. Ndị amaazị anọrọzi ya na-akụ, ụfọdụ ga-awa mechaa chọwa ndị ga-enyere ha aka wee taa ahụhụ, na-atụso ozi ka ụfọdụ na-eche echiche ka ha jee mee wee kpata ego.
ka ha nwee ike wee kwuruo down yọọ mmụọ ha ka mmụọ ha gbaziri ha ụzọ. Aka nwere ndị ezigbo mmadụ, mana ndị ajụ ya ka ndị ezigbo na-atụsa ozi ka ndị mmadụ na-aghọta na o nwere ọtụtụ ndị mmadụ amarọ na ha ji onyinye wee bịa ụwa. O nwere ike ichezie na nke dibịa ma ọ na nke pastọ ma nke eze nwaanyị ma ọ bụ eze nwoke, ọfụ na ị nwere ezigbo akara aka na ị nwere onyinye iji wee bịa ụwa, ọ gaghị ekwe ka ị mara na o nwere onyinye iji wee bịa ụwa. Ọ narụ gị ya, were ya nakọwa ndị mmadụ ife ha n'ike, maka na nke o nwere enwe ọ chọrọ ịrụ ọrụ ya onyinye ahụ fụ, ọ chọrọzie nke onye ọya anarụ nke ya wuozie nke ajọ ya. Ọnya mee ndị mmadụ eji wee nweru ezigbo mmadụ nwee ajọ mmadụ. Enwere good side nwee bad side, ndị niile nwekwara onyinye ji onyinye wee bịa ụwa nwechakwara ya. And mgbe ọbụla nke good side a mbụ ị ga ha na ya good side iyuzuo ya bad side, ọ ga-akwụsị gị n'ụzọ, ị ga-ata afịa ọma nlas. Ife nsị ka m kọwara unu ka unu ghọta, unu na-echebe onwe na echiche ọfụma n'otu anụ na before next 5 years na ọ bụrụ ife na-emezu oge anụ na-aga na-eme oge ahụ, ife na-echenji mgbago ka anyị na-adị eme mgbada. Daalụ.